Condition of a man does not really matter, because a minute is enough to better my life. Okay, Malio. 59 seconds as you go. Can do work one with you. Work a map of Manu. Work a bidoze Kubala, Mali. Work a no do Zeno no. Nanyaka muneku Ezo yigemu tinonunu Asina nara bugonu Asina no gagagonu Moguche no dinanya gulagunu Ife ka ye mele inu Ife di maka ye bianu zoginu Emi ni Jesu gonu Ibido mebezi owa inu Ibido ze we kubala jike malenu Maka God of 59 seconds unofunu Umuwa o Ife na-emekunu male Bonasi na noni n'anya gwụlagwụ Asịkwana n'oge ya agagonu Ibidolu gbagba mbọ na Jenụwarị abanyezie Disemba
chidozie nwebe obi nkolokwu na arụ a ga-akwa ma o nwere ife imepụta nwere na ndị gị na afọ bidolu gbaba mbọ nụ na fada ego moto ala ụnụ ayala ayalanụ ụwa nke ya dịzi ichenụ oyi ime echegbusi n'onwe gị nụ nke dị n'iru ka mmanụ echi dị imenụ onye nwezili fo ya mụọ ebi ndị ti ezugonu ọnọdụ gị agbanwezianụ ka m gosi elu n'ifemelu n'akwụkwọ nsọnụ gbaselu nwoke nọ na beautiful gate nụ ịma na nwoke bụ ngwa ụlọ nụ kemgbe amụlie n'ogebe na ije donu Jonu na Peter wee bịazienụ ọtụbazie fanye ego nụ ọyọbazie fa biko nyezianụ m ego ka m wee fụzie n'ife lisidonu Peter na Jonu wee gwu ihe nụ nwoke biko enwere ọmọnụ ọcha nụ enwere ọmọnụ edonu mana afọ Jizọs Kraịst donu Chukwu n'elu ugbo olileanya gwụlagwụnụ nwoke kwụ n'izi eji ebi ijenụ ofu ntabi anya nwoke nwere onwe ya nụ obidozie gabazi ije donu gị gwa anyị n'ụlọ dịnụ ịtụla atụ ma ịmụrụ amụnụ ịnogo tụtụ arọnụ ọnụ ụmụ ụwa wee kalịanụ ụfọdụ ajụbami bụ nwoke nụ ebe ụfọdụ si n'ịbụ amụsụnụ yidela lụsụla abalị nụ n'ezie n'echiche na-agwa ka ịnọzidonu God of 59 seconds yecheta yinụ ojila ọmụmụ gozie yo yesa amala God of 59 seconds. Ese bubiwe. Baba God abega de beginu. Ebini tezugonu. Kandu woke gbanweze. Chinaza bụ ike nyili dibi wanu. Chinaza bụ olileanya adịrọzi o. Oge ezugo kandu woke gbanwenu. God of impossibility, God of make Chinapuze buzona dero, Ebini Jesugo, Chinaza polilanya polagu, Kandu woke bawazeo, Tupolisa bukanye na kono, Chine nivesili kodipenu. Ọkwa gesi anyị yọ n'anya ya yọdanụ anyị chọ n'anya ya chọdanụ na Chukwu ọmanụ ahịhịa ka mụ ji bịanụ ahịhịa ka nne mụ dị nwodo ji bịazinụ nwa Enugwu nọ n'egwu n'ụwanụ nwa Obudu ekenye nọzi n'egwu ahịhịa ka mụ na yọnụ Chukwu
chukwu biko gozienụ ndị ọhịa mụnụ gozielu m ndị ọhịa m gozie ụmụ igbo niile nụ ndị nọ na mba ụwa niile na-agba mbọ chukwu ọmanụ ndị na-akụ na taụtaụnụ mezie fakafakụba na milimili o ndị na-akụzi na milimili nụ mezie fakafakụba na bilibili ndị na-akụzi na bilibili nụ ego fọbụlụzia na osimiri atatanụ akụ elisi elisi o nanya aka mụ na ya biko chukwu chetazi anyị listi kam jizi n'aka nụ onye izizi chọlụ ka chetalụ mụnụ ezi oyi mụnụ nwoke nwere obi eji eli ego nụ nwoke nwere obi eji enyelu ụmụ ogbenye aka nụ onye ezi ka mụ na-ekwunu Powerful Chief Kenneth Chikwendo Akebuchi ọnwụ agbụ Chairman Director Onwechaka Million Foundation ebe a na-enyelu ụmụ ogbenye aka nụ Ichaka Million Foundation ebe a na-azụ ụmụ ogbenye nụ every little help na nye kapati kalesia o Director Onwechaka Million Clothing Line #1 designers of all kinds of clothes, both men, women, and children clothes. To Onwechaka Million Fashion World for your quality designers. Onwechaka Million odogunu. Ọnwa dị n'Igbo dịzie n'oyibo nụ. Ọnwa na-etili Igbo na Dublin onye echichi. God of 59 seconds ya cheta ịnụ. Ebe na-akụ na miliki kụba na bilibili o. Ezoghị m biko bilinu n'ezienụ Powerful Chief David Chibikofoma isi mmiri Ifeoma Chukwumelu ndị Umuchu Chairman Chief Executive Davidson Global Limited Ogando Ganaja Lagos State ninanu Ogando Ganaja nu Davidson Global World bụ onye echichi Odogwu broga name kemale isi mmiri enwere ọnọ tetanu Odogwu ebi na-echeta ụmụ ogbenye nụ God of 59 seconds ya cheta iyo ebi na-akụ na milimili nụ n'ezie nọ ya emezi ga-eke kụba na bilibili bilion ke ya kụbazi n'ụwa donu n'anya ka mụ na ya chukwu n'ezienụ Chief Onyekwelu Ernest Ebonyi ọnwa na China ọnwa na Ohebe Obudulekenyi Chairman Chief Executive Global World Ventures Limited Director T-Gold Electrical Villa Limited T-Gold Ubodogunu ọnwa netili ụlọ n'Ohebe Obodogwu ọnwa tili ife wee dịzienụ ọga imelu n'ezie na nyefere anyanụ ojunu ke mụ ọgọ n'Ibodogwunu ọkwa gị lụrụ nụ ka dobelu obodo inu wesizie fafa jefebezie chukwu onye ọma na chukwu ya gozi yo anyị ejebezie n'aka ọkwanụ na mmadụ ka anyị chọrọ jebenu Chief Chinedu Joseph Ibagwa Ebube Chukwu ụzọ 1 n'aka ọkwa Obilichukwu ọnwa nke izizi n'Ibejuleki Lagos State CEO
First Median Global Ventures Limited, Chairman Imo State Improvement Union Bilinu, ezi nwa Igbo agwa obodo Ogunu, nwoke nwere obi sali oji ego eme ogo n'Igbo onye echichinu, onye nwere n'ụwa na-enwele venu, ọga imelu n'ụwa n'ọkalịla akalịnụ, God of 59 seconds ya echeta yenu, ezi oyi o dịka olibo olili o, n'ezie n'inwere ọdịda ọzọnụ. Honorable Ejike Ezugwu dị m nsọnụ ụwanụ. Honorable Sir Anthony Ejike Ezugwu, Chairman, Chief Executive, Tony Bright Ideal Trust Limited, Chairman, Golden Man Elite Social Club of Nigeria, PRO, Nsukka United Social Club of Nigeria, Lagos Branch, Executive Member, Alab International Market, PRO Kogwa, Ije billion, Akekpuchi onwe na Nsukka, ezi nwasi emelu ma bọghara ụmụ nejenu, Smart Odogwu, Ichie Chọpụni Monigo fie yunu, kenezielu mezi nwanyị ọmayenu, Comrade Mrs. Neka Olivia Ezugwu, Odoziakụ Ichie billion, Nikki Smart, nwanyị mmalụ bidienu, oya adịkwala unu mma o. God of 59 seconds ya gbanyelu unu fim dịnubidezienu. Kedu maka Chief Chibuike Raphael Ochina Nwata, Chairman Chief Executive Osiraf Company Limited, Oji Moto Pass Emogo, Ochina Nwata Bodogunu, Ugochi kutulu mmadụ n'anya bụ kalezienu, Ugochi tuliki ji bilizienu, onye ọma nne m ogo nene edemosonu, obele nwachi gozila gozi Ochina Nwatanu, Oji Moto Pass Emogonu, agụba n'ibejulekinu, magụnyere obele nwanyị oguludonu, maka na Chukwu chili eze na Nwatanu, Ochina Nwata nke izizi n'ibejubilio, onye nwele n'ụwa na onwele fenu, God of 59 seconds ya chetaghị, ihe si na milion okụba na bilions Odogwu, ezi oyi m obiko gaba n'iru, nwanne gọvanọ Odogwu biko bilio, ọmụma Imo steeti nke isi ejenu, nwanne gọvanọ onye echichi bilio, n'ezie na onye nwere ihe nwere fenu, ezi oyi m bịa fụmanyenu, ọ bụ onye ezi ka mụ na-ekwunu, Prince Keriam Chinenye kwuru, osisi na-amị ego 1 n'Ibejuleki Lagos State nụ, Satiti obele nwasi Atanjaba Local Government n'Imo State ejenụ, Chairman Director Blessed Keriam Ventures Limited, osisi na-amị ego n'Ibejuleki nụ, osisi na-amị ego na Lagos State niile nụ, obele nwachi gozila agozi, obele nwachi ukwu bunyela ego oyibo nụ, ezi oyiwu biko bịalụmego na-arụ m ụchọla ego, God of 59 seconds ya echeta inu, Odogwu biko kụkụ ụwa inu, maka onye chi bụ niile nụ enwere ọdịda ọzọnụ, osisi oge na-amị ego, ọ
si mụ kenene na nna m ụlụ ya Chief Kevin Nnebue Akudobeleze 1 na Tanjaba n'ezi nwunye nụ Lolo Victoria Nnebue ejikwa na mele nwanyị ọmanụ ọya dịlụnụ mma maka na nne na nna zụsịa nwanụ na nwa ya azụzi nne na nna anya kozisi na mi ego na-emezinụ ka m jezie nụ Senegal daka ka mbanyeziri udonu ka m jee zutezi odogwunu Prince Ugochukwu Okere Igwe Rivers State na Dakar capital city na Senegal Oil and Gas Ojo Nwasi Umuobasi Eberi Omuma Local Government Rivers State Ejanu Oil and Gas Yodogunu Igwe Rivers State gburugburu odetiti Daka kida chinu Obele Nwachukwu bunyele ego Igbo osimilinu ego ihe nwere ọgwụgwọ manchano maka osimiri adata o ji bụrụ isi mmilinu Ugochukwu tụnyele n'ọdị n'ezinu n'ezienu Ekweme Desmond Chinedu Desi Degema n'Ọbasukano obele nwa si ama ogbu odogwu ọba n'Udenu Local Government Enugu State Ejenu Chairman Director Abu Stainless Enterprises Limited Ebubego 1 Obudulekenyi Ezi nwanne m bilinu onye moya dele mma odogwu Ebubego n'obudu ifuru dị mmanụ ya n'ụzisi ego yo nyakije m odogwu obele nwachi gozila agozi so bilinu oge imelu n'ezie na anya efume ya anya kenezielu mezi nwunye yinu Lady Mrs. Ụkamaka Ekweme Yiyom nwanyị ọmanụ Morning Star Degema Onye malobi dienu Bodo 15 seconds ya echetunu Unu gesi na million kubaze na bilebile nu Osimu kenezezi ogi yanu Makogo buti onye nenu wadonu Chief Sunday Cletus Ezugwu Chairman Director Sony Best Enterprises Nigeria Limited Sony Best na Yola Asino ogo buchi onye nenu wanu Ezi ogo dege moya adele manu Ezi moyi aso bilinu Chibo Ego Akubilo Asina kunetibu ndilo nenu wakanyinozo Akubile ego ya kaliga musuo Ezo yenge na nyasi muka na yeno Dege wakizi zinobudu lekeni Chief Juwachi Aneto Chairman Chief Executive Black Joe Realities Limited Ogwefi Nwachi na-emelo Ojo mmasị ụmụ na-efu ezi ọrụ ọzọ bụrụ aka na-atụpụ POP material n'ibejuleki niile nụ Ogalanya na-eme ogobilinu nwoke ụgbọ na-ele gị onye nwa molinu oge imelu anya ifuli anya nụ ndị melu ọkalanya na afọ akalịla akalịnụ
ezoghị imo ọya dele ya mmanụ God of 59 seconds ya cheta ihe onye bụ ụbaka anyị na-abanyezinu na mmadụ ka anyị chekwuru ejebenu Prince Chijioke Ike Chidivine Chairman Director Chidivine Ventures Limited Akaji Industrial na Lab International Limited Okezobi Industrial Product Kobele Wati Bulodogunu Enflied Kona Chizinu Ojomo Biko Bilu Wayinu Chidivine Onyo Kwande Demosonu Waluda Wande Mwada Boro Yao Ezi Wande Mohebo Bakisi Vianu Kendezelu Mezi Wanyoma Yenu Mrs. Oluchukwu Ike Noduso Yomi Chidivine Wanyomanu Agbala de Mana Kodia Niru Ndi Omanu Nodusonu Nezienu Mwasuka Jide Bube na Lab International Onyekande Kuzinu Sa Ugoke Daniel Chima Dolama The only sir na Lab International Marketing Chairman Chief Executive Chiwako Investment Limited Dolama no Dogunu Onye Goni Mwenye Chichinu Ogalanya Delisia Kwikenu Wano Ego ye nwere ọgbụgbụ mancha Onye nweli no nweli fanu Ebu Chairman Great Noble Club of Obi Munu Ndị ọma na Sokano Great Noble Club na Fasobilio Kenezielu Mezi nwunye yenu Lolo Mrs. Amarachi Daniel Amagol Golden Lady nwanyị ọmanụ Oya dilu no mma Ọzọ Ignatius Chairman CEO IG Best Limited Akwatu Egwu 1 na Nsụka Nyenezo Iyenu Ugwu Godwin n'ọsọ bilio Ugwu Godwin Nwagbo ọsọ Omekania 1 na Nsụka mana na United Arab Emirates ijeziri obodo Odogwu Nsụka ji emono na Dubai Di na nwunye yenu Lady Mrs. Ugwu Chekwube Augustina Tina Loss Mamụ Omekania Nwanyi Malobi bia oya dilu n'ụma God of 59 seconds ye chetinu Kedu maka Ugwoke Emmanuel St. Macfo Odogwu n'Ọnịcha Oji George na Lese Mogo onye ọgbọ ya dele mmanụ Edogachi na-edu Sobilinu Nedu Medicine aka na-ele ezigbo ọgwụ na PH Port Harcourt ndị ọgbọ ya dele mmanụ n'ụlọ mgbe na anyasị nwoke nụnụ Lambert Eluke Biamanu egwu eji agba ude na Odogwunu egwu eji agba ude na N'Eziagunu Enugu steeti ka isi pụtazienu Timeka na Nollywood onye ọya dele mmanụ Chagbane Merutu Sobilinu onye zika mụ na-ekwunu Odo Sunday Chairman Ovoko Youth Neda Branch Ego Liensi
ọga imelu nna m dị nwodo n'ọkalịla kalịnụ Chukwu Olise n'anya ya gba ya umenụ God of 59 seconds ya cheta ya Ebonyi steeti ka anyị na-abanyezinu onyezi ka mụ chọlụ jebe n'ụwa Powerful Chief Dr. Monday Ajụ Akụ nwanne Ikenga n'Ọkpọsị na Lagos State Chairman Director Good News Beverages ezoghị ọya dịlị mmanụ Akụ nwanne ezoghị mụ n'Igbo odogbunu odogwu abụọkwu ama onye chọnụ ife onye me n'ụwa ka o ji bụlụ odogwu nke imelụ n'ụwa na anya efuzile ya anya ezoghị mụ ga-aba n'irunu n'ezie n'iwere ọdịda ọzọnụ onye si na gị bụ ifedeli ojela na jelu mmiri onye ọma dịka obili God of 59 seconds ya cheta inu Mr. Chima John Omenu onye ọma bịafu manyanụ Director Chibes Classical Pharmacy Limited onye ọma si ugwu Choko Obiagulu n'Ngọpala Local Government Imo State ejenu nwoke ọnwa nke izizi na Ịfụnanya Friends Club of Nigeria onye ọma ya adịlị mmanụ anyị kenelụ anyị ejebezie na Kogi steeti osokote ya usu ka anyị kwudoludolu onye eze gwan n'ịda onye ụmụasị Isuja Oboko Nsukka wepụtazi ụwa Director Nadi Medical Nigeria Limited onye jimala obodo ọ ya adịle ya mma Ọnịcha n'okenye jebezidonu Iwenekenezinu Powerful Chief also Celestine Nnanna Osai Ogbuefi ụzọ nwe Nyanga Kwan n'Ọbasikanu Chairman Chief Executive Celetes Investment Nigeria Limited Oji Bakery Material Emogono n'Ọchanja Ọnịcha doge na-achịzi ezie n'ezi nwunye enu asị na agbala dị mma na kwudie n'iru Lolo Mrs. Ịfụnanya Osai osodi egbe akụnụ asị na nwoke ọbụla na-aga n'iru na ezi nwaanyị ekwe ya n'azụnụ eziogbe ọmụ bịabanụ Mr. Sylvester Agbo ọnụ selọgụ asị na ọnụkwulujo mesili ukwe mma dị na-ezi nwunye inu Lolo Mrs. Ebenechukwu Agbo Choice ọnụ selọgụ ndị ogbunu so na ndị melụ nne m dị nwodo tupu ọ bụ n'ụwa God of 59 seconds ya echetala mụnụ Sobulu Chukwu Okonkwo bịabanụ Tempulu Odogwu onye kere jide n'Ibejuleki onye ọmasị eze agụ Enugu steeti ejenu biko gaba n'iru n'ụwa onye nwere ife Chairman Chief Executive Temple Investment Company Limited onye ọma na-ebrabadesa ya oke na-achị oji macro party eme ọgọnọ ezi oyo ya adịlị mmanụ God of 59 seconds ya cheta ilu ka nlotazi ezi oyi mụnụ Arinze Nwane Arigold Electronics oji fridge freezer ma gas cooker eme ọgọnọ na Lab International ya na-ezi nwunye enu Nwanne Ifego Ebubechi n'ezi mmụ ya sụkwabilio Chinemelum Vincent Nwane Arigold na Lab International Odogwu Secretary Nsukka United Brothers Club of Nigeria God of 59 seconds ya chetunu ezoghị mụ bịabanụ onye zika mụ na-ekwunu Chibuzo Kisili Mbok
dele mmanụ Chairman Director KMC Multi Dynamic Resources Limited Number 1 manufacturer footwear at the whole of Lagos State. The youngest millionaire. Ezo yoya dele mano. Mugu modo kanaliyo. The boli lini mero de dozono. Anjiko ka local government. Nana paraki se jezino. God of 59 seconds yeche talomi. Lezi mwana mubi abanu. Chibese mati sodo dogu. Dola manu neda. Dola manu na jalingo nu. Chairman Director Cheapest Investment Company Limited Dogo Ezi nwanne nna m dị nwodo Jenesialu mesi nwunye inu Lady Mrs. Choma Odo nwanyị ọmanụ Ogoli nwalu nsọ di ya nwanyị ọma malobi di enu God of 59 seconds ye chetununu na ya ka mụ na ya chukwu. Yes sir, nkwa God of 59 minutes ye cheto onye ọbụla nọ na nya bụ epele mụ bụ na mụ dị nwodo nwoke obudu na-ebenụ injinia figure ọkwa eziokwu a ezoghị mụ bịabanụ onye ka nne-ekwu gwakianụ Chief Meletus Odo Agụna-eji ibe nke izizi n'ọhụrụ ụba Chairman Neighborhood Watch n'obodo lekeghị niile n'ụlọ ụmụọba ezoghị onye adịle mmanụ God of 59 seconds ihe cheta ya ezenezoghị mụnụ Azuka Zuko Best Chairman Director Zuko Best Investment Company Limited Uche Electrical Emogo Lezenezi nwanne mụnụ Obinna Ezugwu Director Obi Wegeko Ojidi Obi Designer onye ọgbaji biri obi eji ụlọ mmanwụ ụmụ na-abụlene n'ebe jọrọ onye adịle ya mmanụ lesa ebe ọ bụ ụlọ onye ife dị ga-eli aka ọ na-anyị